kafa nọ n'ịmago n'ụmụ nwoke ya akọsigo nne ka ya si eje nwoke nụnwa aghakwa nke ebido ịkụ ya ife ọsị m nna ọkwanye ọsị m na ihe a ka abigeligidela aka o ka hapụlụ that guy wee gbalatakwa aba wee fụ this guy ịghọtago ịmagolo onye shore love onye anara aki about ịghọta kịta dịga ebido si na ya love ya a na-ekwu na ha fụlụrụ ụdị love a na ya fụrụ onye care for her like this ọ bụ ịghọtagolulu eje ebe nne ya ịmagolo a na-ekwu ndị befa na-atị ya na this guy wee bikwala yọtago si na ọ ga-anụ ya ịgbagolu ebie ya dị ime aka ya dị ime na ya gwara mama ya gwa nwanne ya nwoke ọsị anya ji ewepụdị nwa apụ ịghọtago ya try kwalo mana dị nwa ekwerepụ ya wee busie ya wee mụọ onye ọbụla nwa nwoke ka amụzala nwa this man wee kwụrụ ọtọ wee ghakwa na o bidogodo mgbe ya dị ime na ya ga-ebula afọ ime je na ahụ ọkụ ya kwụghalịcha alụsịa ọlụ kọmpani nwa a na-enye ego ya wee na-enyefa nri akwa ịghọtago si ha wee bidokwa imegbue ya wee sị mba na ihe abụrụ ihe a ga-afụ andịdo nwere ihe dịka anyị na-eme nwere isi na ọdụdụ na ọ na-etu a ka ọ na-akwụgharị ọnọgide ṅụwa ihe ọṅụṅụ a na-ekwu na ọ na-aṅụ ihe ọṅụṅụ maka na bọọlụ ka ọ na-agba na-achọdebe ndị ga-aha ya ka a jebe obodo oyibo ka a gbawala ha bọọlụ ka a wee nweta ego ọsị m ya wee bukete ihe a bukete ha wee kpọọ nwanne ya nwoke wee yọbịa sị biko ya nyelu nne ya aka o nwere ife amelie maka na o nwere mgbe o luziri mgbe nwanne ya nwoke na-akwado ije obodo oyibo maka na ka ya na-akọla anyị ihe a kịta na nwanne ya nwoke nọkwa obodo oyibo na ọ nọ London na ndị na ọ na-eme ọfụma mana ya na-achọ ka ya nwụọ n'afụfụ na mgbe afọ ya na-alụ ọlụ oke ọbụla ya alụchatara na ya na-enyekwa nwanne ya nwoke wee na-asọpọtụ ya na mgbe afọ ọ na-akwado ije obodo oyibo a na-emeli akwụkwọ obodo oyibo na ya na-ejikwa pikcha ya jebe ekpele je na-ekpeli ya ekpele na-eso seed na-eme so many things ka ọ wee gaa ọfụma olu ka nwanne ya nwoke jebela obodo oyibo ghọtago leluzie n'obodo oyibo bido kpataba nwa obele ego ọ kpọzie nwunye esi anya associate kwene wete ha na ya bụ ajọ mmadụ na o nwere ife atile aka na-aga aga ọsị m nne hai ya edibe nke afọ dịsie ya wee kpọọ ya wonde wee gwabi okwu gwakati okwu wee si okenye ya chi inyeli aka maka na ya gwara ya na ya na-eme isi o wee sị nwaanyị jee ka o jee mụọ ya prọfeshọnal ga mepelie shop wee nye ego ka a besieli ya akwa wee bido na-enye 20,000 every month na 20,000 a ka a si eri nri ka a si akwụ ụgwọ ụlọ ka a si azụ nwa ya ka a si ego ọgwụ ya wee jee mụba ihe afọ mụsị ya wee sị ya na ya mụsigo si mepezielie ya chọta shọpụ nke ọjụ ya chọta shọpụ nke ọjụ na nwanne nwoke atụrọsọrọ ya na ukwere na ya na-ekwu eziokwu dutu ihe mama ya gwara ya ịghọtago ya wee chọta shọpụ wee sị anya kwụ ụgwọ ọjụ na ya ma akwụkwụ na shọpụ ọ chọtara abụrụ ego na a na-akpọ ọsị m ike kwụlụ ọtọ ya na ya mara ife a ga-eme ya wee sị ya gwanụ ndị mmadụ ka fabia solofo ka ha doshon ya chọta ọjụ ọ nọgidekwalụ nye ego si aje kwụ ụgwọ ofu ya wee je kwụsị ụgwọ wee see shọpụ nye ọsị na shọpụ epeke na ya lile ego ya nyelie wee sị na because of that na shishi tọlọ na ya ma nyesi ọsị m na ọ for 2 months na shop afọ eme expire ụgwọ ya kwụrụ na ya o ịghọta kịta ọbịa nwere ife ame na the shop maka gịnị na ị ga-adọrọ maka na nwanne ya nwoke atụrọsọ ya ọsị m na ọchọ imerie ihe na o jejekwukwala anti ya nke na-etilie nri na gabeji ya na-eje wele eri o si ya bịa sign ya ya do 31 years old is not like na ya bụ baby ọsị m na nwa ya nwoke n'ọnyanwa na-akatali ya everything na ife ya na ya mọrọ na ya si na family ji ego mana ya mara ihe ha ji wee kpọsị anya asị kpọgbuo na mmadụ niile leta kịta anụnwa na-ama njakịrị ya maa nke ya apụta okwu ibi enyu arọ ọ da agba na o nwere onye ga-ekwu okwu mana ya nwanyụ arọ ọ da ashị na a ga-ama ihe ya ji wee nyụọ nya bara na ya mụrụ ife ya mere ya ka ga na-ata afụfụ o nwere onye chọrọ inyere ya ka nka na bụ na ya mụrụ ife ya ji wee bịa ụwa na ị nwere ike ịghọta ife na-emie na ị nwere ike ịghọta ife na-eme ya wesị ka amara ife ndị mmadụ o nwere onye ụdị ihe anụnwa na-eme o nwere ihe ya mere nwanne ya nwoke ọ sị m na nke kịta asef na ọ jụzi na o nwere ife a ga-emeli ya na nwanne ya nwoke n'obodo oyibo wee nata obodo oyibo maka na o nwere ihe eme
Osimu na ihe niile bịalụfụ nwanne nwoke na osi obodo oyibo nata na nwanne nwoke nyesi ife ego, ndị onye 100, ndị onye 60, ndị ogonyere ife shishi tọlọ na onyere na ntie si anya ma elie wig nya wee so ka eke amelie wig ka a na-ali ego wee were ihe ajete na anata afọ ihe anwa emere. Nwanne nwoke si anya nakwa na ntie ego ihe anwa pụta 40k o welu dị 40k nye tụmanya ya na ntie ego mana anya nwa bụzi nwanne nwaanyị nothing. Asị bụ nne na ya bụ onye Abia steeti o eyatago ya bụ onye Abia steeti na amụọrọ ife nya melụ n'ụwa ụwa nke eji wee dị iche ebe ọbụla akpọrọ afịa akpọbasị kpọgbuo na nwanne nwoke wee nọgide wee kpọnya wee sị ya na ya chọrọzi ka onwe ihe jikọ ha na ya nụ na o ji pikcha wee na-eje na nke dibịa wee na-akọntrolu nyanwa ka ọ na-eme ihe ọbụla ya chọrọ. Pikcha ọ na-ekwu maka ihe a bụ pikcha ya ji wee jee ekpele mgbe ọ na-akwado obodo oyibo, pikcha ya ji wee merie ekpele mgbe ọ na-akwụgharị na-agba ọkada akwana ọkwa ihe a gwara ya na ya ji pikcha wee na-eje ekpele ka ọ gaa lie ọfụma. Ọsịmụ na mgbe ụfọdụ ya kpọkọta nwanne ya asị dị uto na afa na-aba etoro na mami asagidelie isi maka na mgbe afa natasị n'ụlọ na iwe woketelie ya na nwanne nwoke wee baba mba basịa. Ọnkụl ya wee kpọnya wee sị anya bịa nya kedu ihe na-ese anya na nwanne nwoke o jere chọọ inyeli aka ya wee sị ya na onwe ekwe o wee wụ na nwanne nwoke jidetere ya wee kọtọsịa si na ya ji pikcha ya akwụgharị afọ ịghọtago ya wee kọbalụ ọnkụl ya kọsịalị ya ọkụ ya wee sị anya na be emee na ya ga-abalụ nwanne nwoke mba o wee kpọrọ nwanne nwoke wee basịalị ya mba nwanne nwoke wee chajie na ya ma nyesikweli aka na bifo ya enyekweli aka n'ụwa mbụ na ya nwesiela ego ọ na-adapụ na ya fụrọzi onye a ga-enye ya ga-adụshọ na ya dị well comfortable bifo ya enyekweli aka again n'ụwa and ya akpọzili ya na fon na fon go dị ihe dota. Ọ sị mụ na nwanne papia bụ igwe obodo fekịta mana ya na-akwụgharị na-ata afụfụ ya bụ onye Abia steeti. Ike gwụrụ agbụrụkwa m na mmadụ like ọdụnnọọ ka gasị na akpọli afa na this family na onye ga-ata afụfụ mmadụ niile nọ na this family ya mara ma ọ chọrọ ya marọ ife ya ga-akpọ ihe nke onye maalụ n'ọgwụ ya maka na ya dị confused. Ọ bụgodo n'ụwa niile kpọsị anya asị kedu maka mami ya na nwanne nwoke ya wee bụrụ ife dụọlụ mami ya bụ ife dụọlụ mami ya na nwanne nwoke akpọghị esi mami ya pụta ka faje ha yi ụlọ ka ha bili as one happy family mami ya jụsị na ya na ya na-aba ama mbi ife ya mee n'ihe na-ewute ebu na o nwere ife nya manya mere na si ife nya manya mere na papi ya nwụrụ. Ọ sị m nne na ka nọ ihe kịta na ya yọọ mami ya si ya na kwuolu m nwa ka nchụba aka m bikos ndị gbagolo na nwa anara ekwe ka agbogo ka agbede ya gweda asị mami ya na alụ m nwa ka nchụba nke m ime ihe mami ya gwara ya na ya chọrọ ka ọ mala ebe ya bi ebe nya bụ mami ya bi na ya chọrọ na ọ bụ na ọ chọrọ ka akụkụ ilie nwa ya ti nwa ya na bọs ka o gbogote Lagos and ọ ga na-afịa wosi na-eyi ọbịa ife ọbụ ya nye eduteli ya ọfụ na ya chọrọ ka ọ mala ebe obi. This girl wee na-ebe ihe ọ na-ebe ha sị m biko ndị mmadụ gwakene ihe ya mere mami ya ndị mmadụ gwakene ihe ya mere nwanne nwoke na ihe anụnwa na-eme eme ọgba aka mba ihe a na-eme eme ọdụ unu ka ọgba aka ka onwenugo onye fụlụ ụdị ihe dị ụta nya na mmadụ ga-abata na famili ji ego nya akpọ onye asị kpọcha anya asị kpọgbuo onye na ndị ọnkụl ya jite ego nwanne nwoke na obodo oyibo jide ego mami ya na-eme ọfụma n'ọsọsọ nyanwa onye pik enye ọ drọpụkwa ya onye pik kwe ọ drọpụkwa ya na si ihe a ka a na-eme onwere oche inyeli aka ọsị ọ bụrụ na o nwere ife ọbụla na mmadụ ga-emelie ma ọ bụ ya ka a ga-esi lụọ ọlụ ka a si survive ma ihe ya ga-eme ka ihe a na-eme wee kwụsị ya denye na comment section ya ga na ebe afọ ka amalụ ọdụ unu ka onwe ihe apabi ụwa ọ bụ chụkọ gịnị mami ya na ụmụnne ya na ihe niile dị ya na-arụ ji wee kpọsị anya asị kpọgbuo nọọsọ papia bụ onye zukọli ịfụnanya ya na nwa okolobịa zukọli ịfụnanya kịta anụnwa enwere nke ọ na-alụ na-akwụgharị m. Ike gwụrụ ụfọdụ na-apụta ụwa chai biko ọ bụrụ na o nwee ihe ị nwere ị ga-atụnyelu dizka ịtụnyelu ndị ọ sị m na kịta anụnwa na ebi abi na nwa agbọghọbịa na ya na-abọbi ya na squat wit na-achọ ka ọ kwapụ na asị anya pụọ ebe afa ndị na ọchọtago ụlọ si na ọma nsozi ya wee je na kịta na 2 months for after 2 months nya akwụgharịbakwa na street
na ya nwere ụlọ na papa ya alụtala ụlọ wee nwụrụ, onye abịa banyelu bie achụpụ ya na ofu nwa ya nwoke na eweriga nwa ya nwoke nụnwa na mmadụ ama na otogo ya aka akọsị akụkọ ya na ọ maka nwa ya nwoke na ya chọrọ ka ọ taa afụfụ ya tala maka nne ya nwere ajọ nne ya nwere ajọ nne. Ike gwụrụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme o. Manyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.